kenekwa odogwu nke nyoro ya ELVIS Zuma Nwanne nwa nwokorobịa Ikeji eburugo m ịgba mgbe bata na obi Odogwu Na Epenpe asị na ife odogwu na-eme erika odogwu na-eme ife siri ike maka na odogwu abụrụ gaine odogwu bụ taịtụlụ maka na otu ọbụla agwụ isi ra aka abụọ ka eji epuni ya nụ na o wee kwuo gịnị si Odogwu Na Epenpe, Odogwu Na Epenpe, Odogwu Na Epenpe, mana osiri ike. Odogwu Na Epenpe, Odogwu Na Epenpe, Odogwu Na Epenpe, ma fa siri ike, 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 ma no siri ike, ma no siri ike. Ana m ekele Mr. Ekene Obichukwu ike.Igbo na Austria-European burger afọ nwe cheta nna of Ọka etiti Odogwu Na Epenpe CEO money lender Peru the change worldwide. One of the great able men, United Friends Club worldwide, Odogwu Na Epenpe. Also, member Royal Parliament Club of Vienna, Austria. Onye na-ekwu okwu maka ya bụ Ekene Obichukwu, ezigbo mmadụ nnọsụ. Odogwu Na Epenpe, Odogwu siri ike. Mana o siri ike anakpa afa na nkịtị nụọ anetu afa na nkịtị nụọ ịma mmanụ ole ka Igbo na-asụ n'akwụkwọ ịma mmanụ ole ka Igbo na-enyere aka nụọ Odogwu ịma na ọ bụ n'ike nụnụ ịma na ọ kpọrọ akpọ nụnụ o jiri bụrụ Odogwu aka Igbo na-eme ọfụma o wesi m kelecha ndị ọyị ya niile nụ ndị able men niile. Ana m ekele Chief Emmanuel Chukwu Emeka onye ọma nke si n'Ike Enugu steeti eze weche na n'Ike Kingdom ọgaranya ngada Odogwu Na Epenpe si nkeneyi. Yes. Oge onye na-eche nụ ya nwaanụ onye ọma nụnụ of Enugu steeti eziokwu na Holland nụ CEO of HEO Eziokwu Foundation CEO Eziokwu Autos import and export worldwide, the founder and the chairman of the Great Able Men United Friends Club. Fasiri kenunu imana jakwa fana nkitenunu njana kpafa wele jiri mana nunu njana kpafa winife jiri mana nufa fasiri kenunu eziokwu na Holland nụ ọgaranya ngada Chukwu meleyi iji n'ebulu Odogwu ịna-enyere ụmụ ogbenye aka nụ. Ana m ekele Nzekwe Ugochukwu Christian aka Odogwu soro ụlọ ọkụ n'Ọka capital onye ọma nke na-ebi ebi na Budapest
maka na ndị ọka nwere mmadụ. Nzekwe siri ike n'ụwa Ugochukwu Christian onye ọmụme ekene yi n'isiri ike Igbo Odogwu onye na-akpọ Odogwu n'ụnụ onye si no siri ike n'ụnụ siri ike Nzekwe siri ike Nzekwe kalaka n'ụnụ Nzekwe kalaka na ojiri bụlụ Odogwu Nzekwe siri ike n'ụnụ ojiri bụlụ Odogwu maka na o siri ike ọwụ Odogwu Na Epenpe ọka Igbo si nkene yi ọ ya dịrị ya na mma ajezi kele n'ezigbo mmadụ si Agụleli bịanụ onye na-akpọ afa ọ bụ Young Mula egbe a na-agba anyanwụ 1 na Agụleli echiri ya echi o maka na o so na ndị butere ike Young Mula onye manụ ịmanụ n'ime ekene inụnụ ELVIS Zuma Nwanne na-ekene yi oke ọyị m ịbụ ọgaranya ngada nwa onye na-etu afa nwele ejili mana Young Mula siri ike n'ụnụ ọbụ n'Odogwu ịgba na-agba anyanwụ ikuku ama n'ọnya nwa ọgaranya Chukwu mele yi n'elu ụwa ka iji bụ n'Odogwu Agụleli gị jige m n'ọnụ Viana jige m ọnụ Budapest niile jikwe gị n'ọnụ aka n'Igbo Odogwu onye ọ gadịlị mma Igbo Odogwu onye Ebumen United Friends Club ana m ekele Young Mula maka na ezigbo mmadụ ka ịbụ onye asị jide nke oji ọ pụtara na onye ahụ na-eme ọfụma Odogwu Na Epenpe Odogwu Na Epenpe Odogwu Na Epenpe mana o siri ike Odogwu Na Epenpe Odogwu Na Epenpe Odogwu Na Epenpe ma fa siri ike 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 ma no siri ike ma no siri ike aha ana m ekele Injinia Chukwuemeka Nwafọ aka Caesar Ostramburger otu onye anayo eze na Mbakwu CEO Devin Associate Nigeria Limited ọ bụ ezigbo nwa nke si Mbakwu bịa Caesar siri ike Caesar bụ n'Odogwu ịma ndị Caesar na-enyere aka n'ụwa Caesar siri ike adịghị akpa afa na nkịtị n'ụwa onye na-akpa afa nwere jiri mana n'ụwa maka na Caesar bụ n'Odogwu n'ụwa Caesar onye ọma ị bụrụ ike n'ụnụ ị na-enyere ndị obodo gị aka n'ụnụ ndị maka ojige kwunokwu sasị na ịbụ ezigbo mmadụ n'ụwa ndị na-enyere aka na-ekwunu maka gị n'ụwa Dizo onye ọma ekwuwe gịnị anyị ji ezuke n'ezie n'ụnụ okoyi nweke Solomon Chukwu dị n'omume ekene aka Alhaji Musa na Budapest onye member the Great Ebumen United Friends Club Worldwide iso na ndị Odogwu Na Epenpe iso na ndị ebiri ike ndị Pentecost yes Alhaji siri ike Alhaji gara aka n'ụwa a na-ekwokwu ya na Budapest a na-ekwokwu ya n'ụwa niile
kwanyere ya ugwu maka na dịkwa gị mfe nwoke ibe odogwu. Nwoke nke a na-eme afọ eto ya odogwu. Nke a pụtara na o nwere ife ọ na-eme. Yes. Jizinu denezi n'oke nwanne m SS Van onye ọmanụ onye nke na-eti n'egwu SS Van na-etisi egwu ike o sokwa na ndị odogwu na-epempe o siri ike SS nwoke banyo SS na Vienna SS na France no nyoma nunu SS na Nigeria nunu o siri ike onja na-eto odogwu nunu otu aka o si mere. SS bụ ji moto eme ọgọ isi na isiri ike a na-etu odogwu ndị a na-etu so odogwu ọ bụ ndị siri ike ya mere ji etu odogwu. Ana m ekele nnukwu mmadụ ezigbo nwanne m onye nke a na-akpọ Victor Nwaka aka Eze Versace, ezigbo nwa nke amụrụ na ala Igbo n'ala Anigbo nke dị na Nwangele Local Government, Imo State. Ezigbo nwanne aka nke na-eme movie ọ na-emesikwa ya ike. Eze Versace Production onye ọma na movie iso na odogwu maka na odogwu nke ga-abụrụ ga na isiri ike. Versace nwoke ọma ịmana nne mụrụ ya ịmụrụ nwa ịmana nne mụrụ ya ịmụsiri ike ịmana nne mụrụ gị nwere nwa ama Igbo na-ekwuru maka gị abịa na nwa gị na-ekwu maka gị iyi siri ike. Versace nwanne m yes isiri ike nwanne m a na-ekwuzi n'ike a na-ekwunuzinu anyị na-aga ije kene nnukwu mmadụ onye nke bụ chairman of Royal Parliament Club of Vienna, Austria. Onye nke na-akpọ Peter Ozochukwu Neke Denka Nnewi Okwuruọla 1 na Vienna, aka nke na-arụ agụ na Nnewi, oticha mgbadaji n'Igboland worldwide. Denka siri ike Denka bụ n'odogwu maka na ife Denka na-eme n'olike ya mere o ji bụla odogwu odogwu abụrụ ga na-eme onye a na-ekpo odogwu nwere ife o jiri bụrụzie n'odogwu. Denka siri ike aka na-arụ agụ siri ike aka na-agbara agụ siri ike oticha mgbadaji na o siri ike ka ajiezenu kene onye nke a na-akpọ Ezoyi Chief Ọkadikpo Ogbuefi Chigozie na Ned, the ex-chairman of Royal Parliament Club of Vienna Emeritus. Oyi onye manu ịmana nne mụrụ ya ịmụsiri ike isiri ike ezi oyi adịghị kpafa na nkịtị maka na onye na-akpafa n'onwere jiri mana nke ji iwe mara ya. Ọkadikpo siri ike ya mere ji akpọ ya odogwu. Ajisikwa kelekwa Peace
Majesty Felix I Onuara, Eze Jindi Igbo one of Austria, Eze Omerola one na Ọka, Ifana Bankili na Umu Eli Ọka, ezigbo mmadụ na Vienna, ezigbo toy Ọka-Igbo, mana nne mụrụ ya mụkwara ya mụsie ike, osiri ike. Unu mekene eze ji nunu, maka na eze ji na-elisi ji ike nunu, ya mepelo ji na buru n'odogwu nunu, eze ji ji moto emezi n'ọgọ nunu, o jikwa n'ụlọ nunu emezi n'ọgọ nunu ha, maka na onye na-akpọ odogwu nwere ife o jiri bulizie n'odogwu nunu ha. Odogwu siri ike, odogwu siri ike, mana o siri ike. Yes, ọwụ mụ awụ onye na-akpọ Odogwu ELVIS Zuma Ikeji, onye masị m niile daalụsị, maka na asị na ụbọchị nta ka chọọ n'owele nchi. Odogwu Na Epenpe, Odogwu Na Epenpe, Odogwu Na Epenpe, mana o siri ike.